Ọhaneze ndị Igbo anyị ebulikwana abata ọzọ n'ụbọchị nke taata na ozi a ji bụ ozi si na Anambra steeti apụ taa na ihe a were very big history ya bụ na a na-enenekwa onye ọbụla na-amata ebe o si na-amata route na-amatakwa one or two things. Kịta nwanne anyị nwoke anụnwa nwe mee vidiyo anụnwa travel all the way to Igbo Ukwu. Ọ sị na ha na-akpọ ihe bụ Igbo Ukwu Museum. Leta ndị Anambra steeti ebe a onye lụcha hand over to Anambra steeti ndị Anambra na-akpọzi Igbo Ukwu Anambra State Museum. Ịkpọkwana Anambra State Museum ịka kpọtara ife, ịkpọkwana Igbo Ukwu Museum ịkata kpọtara ya ihe. Biko na achọ m kwunu solo anyị unu egbu n'oge ihe a bụ na-enecha ịghọtakwana ihe ndị ifụkwana ihe ndị mgbe ochie yuzucha, fụkwana ebe Igbo si bido, fụkwana ihe ya bụ ị na-ene na na-enye gị joy, makwa na yes ndị dị na Igbo nwere root Igbo, asụsụ Igbo ayaghị efu efu, omenala Igbo ama mfu efu. A sị na omenala ndị dịrị ndị a, anyị na-esikwa na ụka ya adị omenala adịkwana, maka ndị na-asị na omenala nke omenala nka ụka ya adị omenala adị. So the best thing bụ nna chọrọ nke ka gị mma. Even Bible sịkwa sị I give unto you life and death. Họrọ ofu but choose life ka ọ wedere gị na mma. So biko kwana nene na vidiyo kwuo n'ofu ebe nwanne anyị nwoke a so wee gosikwana anyị one or two histories mekasị n'ala Igbo ma ihe ndị mgbe ochie yuzucha mgbe gara aga. Biko nụ solo nụ nene vidiyo kwuo n'ofu. Igbo bụ Igbo, ekenekwe m unu. Welcome to Igbo Ukwu Museum nke dị na Anambra steeti, ebe a sị na ife ndị nna nna anyị ochie fa ji wee bi n'ụwa dị ife dịka art na ife akpụrụ akpụ dị iche iche. Ka anyị jefuru ya bụ ife n'onwe anyị, jirikwa n'anya anyị wee gbara onwe anyị December. And if you find this very video interesting, make sure you share this very video. Support this very movement, support this very ambition. Thank you guys. Ka anyị jejiri anya anyị gbara onwe anyị December. Ife kwuru ka a na-eme mbụ anyị na-agba ụtụtụ na abalị na efifie na mgbede niile bụ ka anyị gbasie mbọ ike fụ na anyị na-ewepụtere ụmụ ife dị iche iche dị n'ala Igbo. Ụmụnne anyị ụfọdụ na-amarụ na ọ dị na ọ na-eme exist. Anyị na-agbasi mbọ ike fụ na anyị na-ewepụtegasị ụmụ ife dị ona na iru akwụkwọ bụ Facebook, bụrụkwa TikTok mana YouTube, ka ụmụnne anyị ndị na-enweghị access to such information nwee ike malụ na ife dị ona dị n'ala Igbo, maka na asị na ife mmadụ na-amarọ karịrị ya. Ya bụ kabakwa alụ fụ na ị na-share this very video ka ụmụnne anyị ndị ọzọ nwee ike fụ ya bụ ife. Ọkwanụ ka ọ dị mma ka anyị na-eme. Ya bụ support this little project by sharing this very video. Ya gazienụ. Igbo bụ Igbo, ekenekwe m unu. Anyị ka nọkwa na Igbo Ukwu National Museum nke dị na Anambra steeti. So all this our sister, bụrụkwa our mother, bụ onye anyị fụrụ nọ here bịa nwa ga-akọwala anyị ife dị iche iche dị n'ime ebe a. So our sister, biko gwa ụmụ Igbo afa gị na onye ebe bụ biko. Okay. Afa m bụ Oliakụ Chizoba Okeke. Abụ m onye Igbo Ukwu anụwa. Okay. So ka ife dị iche iche dịgasịkwa n'ime ebe a na. Ị na-anya ifo ebe a bụ ihe a na-akpọ ebe a bụ Igbo Ukwu Museum. Yes, Igbo Ukwu Museum ka ọ bụ nwere izin eji akpọ Igbo Ukwu Museum ya ka na ọ bụ ofu onye Igbo Ukwu a wepụtara onwe ya wee lụọ this museum. Wee lụsịa ya ọfụma wee were enye n'aka ndị Igbo Ukwu. Igbo Ukwu werezie enye n'aka ndị gọọmenti. So ịkpọgodi ya Anambra State Museum. Ọ ka kwụ ebe ọkwụ. Ịkpọkwa na Igbo Ukwu Museum, ọ dị mma. Then ka alụchasịrị Igbo Ukwu Museum na o mere nwa onye bịalụ wee kọmishọn ya. Aha ya bụ Group Captain Lufai D. Galba. Onye amị chịrị Anambra State ya in 1997. Yeah. Okay, so ka anyị jee inside jee fụrụ na ụmụ ife dị iche iche dịgasị n'ime ebe a dịka o si wee gwa anyị. Ka anyị banye n'inside. Dị n'anya ebe a dịka m kọwalụ na ofu onye Igbo Ukwu obiọma na-akpa bụ afa ya bụ Sir Timothy Chukwubunna Omewene KX Ikenga Igbo Ukwu. Ọ ya bụ onye lụrụ Museum na wee were Museum na wee nye n'aka ndị Igbo Ukwu na December 29, 1989. So ọ ya bụ this man. Okay. So ya nwa bụ ihe rụrụ Igbo Ukwu a. Yeah. Okay. Then anyị abatago na ihe a na-akpọ ebe a bụ exhibition hall.
nke dị n'ime museum. Dị n'inekwa n'anya museum bụ ebe a na-edobe ancient things, ife ndị mgbe ochie. Ị na-anya ife ndị mgbe ochie ahụ dị ebe a, ụfọdụ aka na-emeke use of it wee ruo kịta. So ọ bụrụ na ọfa ncha bụ ihe a na-eyuzu, ọbịa bụ ha ncha bụ ife eledara anya. So dịka anyị na-ebido na anyị na-amalite na gịnị nzu white chalk ka ọ bụ n'onu oyibo. Then eji anabata onye ọbịa in olden days, even ma now aka na-eme ọ ya ka eji anabata onye ọbịa. Ọ bụrụ na onye ọbịa bịa na be gị, ị ga-enye, ị ga-atụrụ ya nzu, ọ ga-atụrụ gị nzu, ị ga-atụpụ nzu n'ala dịka nna atụpụ ya na ka ị tụọla anyị nzu. Mụa ga-atụ nzu. Ị ga-asị na eke na oye n'afọ ga-adịrị anyị na mma. O ruo na omume mma aka ya n'ala chụọ ya ọkwa ebe 4. Okay. Igbo bụ Igbo, biko na gbaghara m n'ọdọ m anya. Eke, Orie, Afọ, Nkwọ, ahịa na-anọ ụbọchị na-anọ, ọ ga-adịrị anyị mma. Ise. Then anabata gogo na Igbo museum. Then nke a bụkwanụ ọjị Igbo dịka akpọrọ ya ọjị Igbo. Anyị nwere ụzọ ọjị na-abụ n'ala Igbo a dịka ọjị gworo nke ndị Hausa. Then nke a bụ nke ndị Igbo. Ọ ife eji anabata onye ọbịa. Is welcome a visitor. Is show pure heart and clean mind. O nwere n'ebe visitor gị nọ. Because ọ bụ na mmadụ bịa na be gị nyere ya ọjị, means na like onye ahụ. Ị nabataghị ọfụma. Ma dịka anyị na-anabata gị, anyị nabatara gị ọfụma na Igbo ukwu a. Ị na-asị ka udo dịrị gị n'aha Jizọs. O jikwa na ọjị a eme mmemme dị iche iche. Dịka ihe ọbụla a na-eme n'ala Igbo, a ga-eji ọjị wee bidie. Nke a bụ ọkwa ọjị. Then dịka anyị na-abịa ebe a, ihe a na-akpọ nke a bụ nwaanyị gara ahịa mbibi. Mgbe ochie, ọ na-abụ nwaanyị tụrụ oge ije di, ọ ga-azụ ahịa mbibi. Then o nwekwaranụ ịga side Ọka, ha na-akpọ ya nse ebe ma ọ bụ ilu mgbene, mana n'Igbo ukwu a na-akpọ gịnị ahịa mbibi. Then nwa agbọghọ tụrụ oge ije di, a ga-akpọrọ nwa agbọghọ ahụ kpokpo ya na wanlu na befa. Ebe ahụ ka ọ ga-anọ complete 3 months. And onye na-eme ya bụ only a virgin, nwa agbọghọ na-amaghị nwoke bụ onye na-eme this ahịa mbibi. And once ka a na-eme in a year. Then mgbe ọ nọrọ n'ime ebe ahụ, a ga na-akụziri ihe gbasara alụmdi di na nwunye dịka a na-eje na chọọchị, si na na-eje marriage course. In olden days, chọọchị adrọ. So o tego ụmụ ihe a bidoro. Yes. Ọ n'ime ebe ahụ ka ọ ga-anọ na-akụziri ka ọ ga na-esi eme otu ọ ga na-esi eme omume. Ịma agụ certain things a na-akụzi na chọọchị now. Mgbe ọ nọsizire 3 months ahụ, ewere ngwa mma anụnwa dị ebe a na-akpọ women adornment. Ngwa mma ụmụ nwaanyị ji achọ mma mgbe ochie. Ụfọdụ n'ime ebe a kịta aka ji achọ mma. Dịka anyị na-ewelite ihe a bụ jigida. Ọ ya bụ nke olu n'ukwu. Then nke a bụkwa na ọdụ aka nke ọgba n'aka. Nke a bụ uri. Uri a dịka a na-akọwa na ife anụ o ji wee secha ife na-arịa ndị ọcha na-akpọzie tattoo. Ọkwa ya? Then nke a bụ nke ndị Igbo. Ife akpọrọ ya bụ uri. Then ọ bụrụ na ibewa this thing now, ọ bụrụ na ọ dị mmiri ibewa ya, ị na-enweta something dị n'ime. I were ihe dịka mkpụrụ aiza ma ọ bụ ife machis na-edetie, na-ede na alụgo na kịta. After some minutes, ife niile agba. Then nke a bụ gịnị? Ufie ka akpọrọ ya. Then nke a bụ nke akwọrọ akwọ, nke a bụ nke akwọrọ akwọ. Kedu ihe ọ na-alụ? Ọ na-eme ka arụ nwaanyị a dị gịnị smooth. Dịka ọ na-anọ si n'ụlọ ahụ apụta, arụ ya eme gịnị ama mma. Then ka ọ akwadochazie ya, o welacha oche ahịa mbibi dịka a na-akọ, wee bunye blacksmith, ndị ahụ blacksmith ya. Otu a ka ọ ga-esi buruzie wee na-eme gịnị na-aga. And ọ bụrụ only one person na-eme, o nwere ike abịa n'obodo, ọ bụrụ mmadụ 5 ọ mmadụ 7 unu ọbụla apụta ịzụ ahịa mbibi. Dịka akwadochaziri, ọ na-agazi n'ile ebe a ka ọ ga-anọ wee fụ onye ga-anị ya. Yes. So onye a ga-anị ya marakwa na o torugo ihe ji ma ọ ghọtakwa ihe bụ yes, and no virgin ka ọ bụ. Yes. Because it's only a virgin bụ onye na-eme ya. Then ọ ga-agbakwanụ nje a n'ọkpa wee na-aga njem ya. Okay. Nke anụnwa bụ ọfọ. I feel na ịma ihe bụ ọfọ. Ọfọ n'ala Igbo bụ okenye na ezinụlọ, papa na ezinụlọ bụ onye na-eji ọfọ. Ọ bụrụ na achọ okenye afrozi,
ịma na ọdịọkpara n'ezinụlọ first son ga-eji adị ma na onye na-eji ọfọ bụ onye adịghị eme ihe ọjọọ, onye ya adịghị ebitọsi aka na ụmụ ife dị iche iche dịbala aga. Nke a bụkwa na otufe a n'ọnọdụ ka ọfọ mana nke ndị Enugu steeti dị nke ihe akpọrọ ya bụ otufe. Nke a bụ atangu bell, siren ndị mgbe ochie dịka esi wee kọwa, mana anyị enwegonu nke a na-akpọzi gị ọkwa siren, mana nke a bụ atangu ka akpọrọ ya. Atangu bell serve as siren mgbe ochie iji ma na important personality na-eme gịnị na-aga. Nke a bụ afa dịka a na-akọwa mgbe ochie ụka dụrọ. Ọ bụ na onwe ka situation si wee dị n'ezinụlọ ọ dịrọ mma, asị ka eje eme gịnị afa. This is afa. Nke a bụ okpokoro mbe. Then nke a bụkwanụ mpi efi na mpi ere eji wee na-aṅụ mmanya mgbe ochie. Nke a bụ ikwe odo nke ndị mgbe ochie. Ị na-anya anya ịfụ na nke a bụ nke ndị mgbe ochie, nke ndị ọgbara ọfụ kịta na-akwụ gịnị na-akwụ ọtọ. Nke a bụ gịnị ọkwa aja ka a kpọrọ ya, dịka a na-akọwa na onye jelụgba afa gbachazie afa a ga-enye ya ife oge ejime gịnị jee chụọ aja. This is ọkwa aja. Then nke a wooden plate, efere ndị mgbe ochie. Nke a bụ nke ụmụntakịrị mgbe aha stainless adịrọ, nothing like Islamic ya, blockable one adịrọ, ọkwa wooden ka anyị ji eme gịnị ka anyị ji eri nri. Nke a bụ ọkụ kedu ihe eji eme? Eji agwọ ji were agwọ ede mgbe ochie. You can even serve itinye ma ife spoon kwakọnye efere ebe ahụ ọ ife ọ serve mgbe ochie. Then nke a bụ gịnị kola dish, efere ọjị. Nke a bụkwa na efere ha ji wee na-eri nri mgbe ochie, aja ka eji wee kpụ ya sound. Then nke a bụ gịnị ọkwa anụ. Mgbe ahụ na-agwa gị akpara gị na efere adịrọ, agwọcha anụ mgbe ochie ebe a ka a ga-etinyere ya papa o wee mee gịnị o wee taa. Nke a bụ woman fleshing water. O jesigo mmiri na artist tụrụ ya kpọọ ya woman fleshing water. Then nke a bụ a colonial soldier. Then nke a bụ papa na mama. Ine ya anya ifu papa na mama ha lijuru afọ, betu ife kọrọ ha bụ gịnị akwa drum mgbe ochie. Then nke a dị ebe a bụ ọkwa artist tụrụ ya, ọ n'ọnọdụ onye ife mwute, ọ na-enwe mwute. Then nke a dị ebe a nwaanyị kwụ nwa ya. Then nke a bụ a slave trade. Dịka a na-akọwa mgbe ochie ọ na-abụ amụọ ụmụazị n'ụlọ n'obodo, amụọ nwa n'ezinụlọ. Then ọ bụrụ na nwa ahụ anaghị eme ọfụma na ọ na-enwe isi ike na be ha, then a ga-akpọ ya mee gịnị lefue ya lejerie ndị ọcha, ewere ga eletezi n'isi nwa ahụ wee mee gịnị zụba ndị ọzọ. Yes. Nke a bụ oje na mmụọ, ọ na shrine ka ọ na-adị, akpọrọ oje na mmụọ. Mana oje na mmụọ nke anyị nwezi kịta bụ onye Chineke. Nke a bụ mkpọ ndị nze na-eji. Then nke a regata. Dịka mgbe ochie nothing like moto, nwee ka ha na-asị ka ha na-achọ ije ofe ọzọ, ha ga-abanyerịrị ụgbọ akpọ ya regata. Nke a bụ nwaanyị a oku nwa, ọ na-eti mkpọ, ọ na-araminate, is shouting, ọ nọ ọnọdụ ka time crier. Nke a bụ ekwu eme, ihe art craft ka ọ bụ, mmadụ tụrụ ya kpọọ ya ekwu eme. Then nke a bụ onye ngwọrọ. Then nke a nọkwa n'ebe a bụ nze and lọlọ ya, otu a kafa na-adị mgbe ochie. Ị na-anya ebe efu ebe anụnwa bụ ihe anụnwa bụ agbala deity, agbala nwanyị ka ihe ọ na-eme. Asị na mgbe ochie ọ bụrụ na nwaanyị gaa di ọ mụtara nwa, ejebe na alụsị a dịka nkọwa ha si wee dị na ọ na-enyefe nwa. This very one. Yes, agbala deity agbala. Ma dịka nkwenye anyị si dị na anyị kwenyezi na onye na Chineke. Then nke a bụ gịnị ogwugwu eke goddess, alụsị ka ọ bụ. Nke anụnwa bụ alụsị na-eche obodo dịka esi wee kọwa. Ọ bụrụ na mmadụ daa iwu ma o mee ihe ọjọọ n'obodo si na o mere ihe ahụ, ọ bụrụ na asị ka eje ṅụọ iyi, ọṅụ ha n'iyi, ọ bụrụ na o mere ihe ahụ na-akụsi na o merie, onye ahụ ga-eme gịnị
onye ahụ ga-anwụ. Nke a bụ dengon, egbe ntụ. Dengon, egbe ndị mgbe ochie. Mana kịta enwezi AK-47 and the pump and the gịnị peso. Mana egbe a kịta na ebe a kịta nke ọ bụ ndị be anyị, ọ bụ ndị mgbe ochie rụrụ egbe a ka ọ bụ nke ndị colonial masters ji wee bịa den? Ị ma na ije n'ọka kịta ha na-arụ egbe. I think you know. Yes. Enwe ike ọ bụrụ from there. Okay. Na ọ bụrụ ndị ọcha nwe. Dịka m si ghọta. Then nke a bụ gịnị? Ikenga. It means that it's power of the gịnị light hand. Ikenga a na-akpọ bụ ife ndị mgbe ochie. Ya bụ nya bụ ihe nwetafa. Ịghọtago na mmadụ jere kịta anyị adịghị agụ akwụkwọ mgbe ochie. Na anyị na-agụ akwụkwọ. Ịma na mmadụ sị gị what is your achievement? No way ga-asị otu isi amam ihe ikwuru ibu. That thing bụ ya gịnị achievement. Bụrụ ikenga nke gị. Ịghọtago? Asa na onye fada na-alụ fada, fada ka ọ bụ achievement nke ka ọ bụ. Doctor na-arụ doctor achievement. So mgbe ọbụla ị nwụrụ achievement emego gịnị? Anwụọ na otu a ka ọ dị kịta anyị na-enwe certificate. Certificate anyị nwe ga-asị ikenga nke anyị keme gịnị? Ka mgbe ọbụla onye ọbụla nwere ikenga nke emegige anwụ that your certificate ama enwezi power. So etu a ka ọ dị ndị mgbe ochie ha na-abụkarị a warrior. Ha na-eje ọgụ anyị ha na-eme gịnị? Ha na-emeri. Ihe afọ onwe ndị na-egbu ishi ha si na fa nwere ọkpụkpụ ike. Ndị a na-egbu ishi bụ ndị nwere ọkpụkpụ ike mgbe ochie. Na mmadụ ama ewepụta onwe kịta sị ka o gbuo ishi ọ fịara arụ. But gịnị bụ igbu ishi? Igbu ishi asị ịmara onwe one man emeburu birthday ebe a asị na o gburu ishi. Nya na okenye mgbe ochie ife onye gburu ishi ọ na-afịa arụ a ga-ewere lezọ. Ma ndị Hausa nwere ndị Hausa na-egbu ishi. Yes. Igbu ishi ka a na-akpụ ya. So ya. Nke a bụ skull. Isi ịnyịnya. Kedu ihe o ji wee dị ebe a? Asị na ndị Enugu steeti. Ndị Enugu steeti na-abụ ha gbuo ịnyịnya ha na-akpọ onwe ha gịnị? Ogbu ịnyịnya. Then ha ndị be anyị gbuo efi anyị na-akpọ onwe anyị gịnị? Ogbu efi. Then nke a bụ save. Gịnị ka fa ji eme? Ha ji apịanye ma akwa mgbe ochie na-etinye ife dị iche iche. Ụmụnne m dịka anyị bịa na njedebe nke ihe onyonyo a nke anyị kpọrọ episode 1, gba mbọ fụ na ị share this very video, gba mbọ fụ na ị na-efolo anyị ka ị wee mara oge anyị dropụrụ nke abụọ akpọrọ episode 2 maka ife akụkọ dị iche iche anyị nwere ịkọrọ unu akụrụ ibu. Si unu ụmụnne m ya gazienụ, chetakwanụ shiakwazianụ this very video. Onye ọbụla na-emecha vidio anyị na-emecha ụdị gị mma biko na ihe share na vidio anụnwa ishiechala ya igbe notification gị igbecha notification gị subscribe na this channel subscribe channel this channel drop your comment na the comment section like ya this post biko nụ anyị enwere mgbe ọzọ.